Omemma na maya now, omenjo na joya now. Igwe mara ibezi ya ka onye metụrụ obulu. Omemma na maya now, omenjo na joya now. Igwe mara ibezi ya ka onye metụrụ obulu. Hausa na-eti Igbo gị, Yoruba na-eti Igbo. Morocco manuka ekwe bili Igbo ka na-eti. Omemma na maya now, omenjo na joya now. Igwe mara ibezi ya ka onye metụrụ obulu. Chukwu abatara
na-agwazi kwa ọbala ọra nwadị ibe gwawa ọgwụ eziokwu wee bunye Okechukwu ọgwụ Okechukwu wee bụla ọgwụ n'anụ ụlọ ya lụsie nke wekwe ikpe agbọ ebe moto ebe na-agba n'ụzọ ebe moto ebe na-agba n'ụzọ agbakata n'ụzọ moto dara ada moto ebe danara ọnụ so onye kwụrụ n'ime moto ebula Okechukwu ịbụchasịa ka ịba ọgwụ sebe akwa agwa nwanne na agwalụ nwanne ya n'ụwa Tuwa
ọ̀gẹ̀dẹ̀ gbèsè ẹ̀yẹ kẹ̀lé ibẹ̀ dé jọ gbà. Oyinbo bá bí Ikechukwu. Ozu ahịa ewu anụ n'ebe m. Ime ọha ọfịa. Nwanne nwoke na-anya ekele. Onye mmadụ ga-adịrị gị mma. Ekele dịrị Rafael Udezo Keke. Nzewa nọ n'Anamụ. Nzewa nọ n'Anamụ Kobe. Ezi nwanne Chido. Ezi nwanne Chido. Chido protocol Udoyi. Oyinbo elo biko onye bụ mmụọ. Enyi kwụ n'azụ na Anambra. Onye ma na ọ ga-adịlụ n'ụma ya. Nwanne m na ọ ga-adịlụ n'ụgbọ. Ekene dịrị Aịza Nwosu. Onye ka gbuo obuzu larụ. Onye ọma n'ụgbọ ya bụ Oyinbo obuzu larụ. Ekene dịrị ka Nwosu Nwoye. Oyinbo kele bụ ukwu. Northern Investment Nigeria Limited onye ọma. Oyinbo bụ ukwu mansion. National Lord. Corporate Circle nke Nigeria. Ekene na ọ ga-adịrị gị mma. Ekene dịrị omelọra banye nwunye akwaghị. Akwụkwọ mọla nwunye akwa. Chairman Director Bana Peter. West Africa Limited. Kedu oligbo Chendo Nwachi na-emerụ? Ochedo Igbo na Abuja. Adama Adama. Esther Ezeji. Asa Patu oyi na Anabacha. Madam Delta na Abuja. Onye ọma. Adudo na Abuja. Onye ọma. Nwanne m nọ ga-adịrị gị mma. Joshua Mama. Ogbuehi. Akụkọ nwata. N'ọbalị Igbo. Na Nsụka gosiri ọbịa. Ilele nke famasi. Ọ nwere ọdụ obisu na ya. Ilele nke produce. Ndị nwere isi ọnọdụ obisu na ya. Ọbaba na Mayana, ọmọjọ na Joyana, ikwe amara ibezi ya, onye mechiri n'okpuru. Ọmọọba na Mayana, ọmọjọ na Joyana, ikwe amara ibezi ya, onye mechiri n'okpuru. Ọbaba na Mayana, ọmọjọ na Joyana, ikwe amara ibezi ya, onye mechiri n'okpuru. Ọmọọba na Mayana, ọmọjọ na Joyana, ikwe amara ibezi ya, onye mechiri n'okpuru. Wali n'osu ibe kue, enugba gị dị kọsi wee bịa. Ọdawara onye n'okpuru. N'ịnakọ Nigeria Limited.
mi fẹ́ náà mú òyìnbó field marshal bakery materials kejì mọ́lọ́dún ọmọ lọ́dún tó ṣe lẹ́jọ́ àdébọ̀ náà gbà délédé kúmá. Mama na maya na o, menjo na joya na, ikwa maro
Papa, Chacha, the way he had it. You know what I'm after, the way he had it. I want one answer about the room. He got the phone. Obviously, you're Japan and told the poor. You Japan and down. Is it? You wait until I'm all to the mind. What you go on, you got home with a woman. Nanjala, what are you going to say? You know, I'm walking on Canada over your workers. Or even Diana, or you have any. Oh, tomorrow, Martin, why is your person? How much is what? And I said, Harry. I had it. Oh, what a girl. Do you ever come with your time? I went to home. Yeah, let to Mama. See you and make you be here. Oh, see, they will Wanya, don't back to Bomba. Oh, Mama. And I'm better. I don't know where you get working. Oh, Mama, business my business partner na township obatagono one obatagono esmo na nke ada mara exam go to see kowalo isi mo kuma ni mo 8 credit so makanta ha ga mazuru gi n'ebe ọ bụ na ị chọrọ ego Rapo,
ọrụ mgbe nwoke ji etawa afọ kama a sị na ọ gbakọtara na chi ekweghị mana ọ ga na-enwe aṅụrị tata maka na ihe adịgo mma nwanne m nwoke dịka mbọ niile gbara n'ezinụlọ a wee fụ na ụmụnna dị abata ha wee fụkọọ nkuko niile agwanwụ nọdụ ihe arụgo nke a rụọ nke a ihe adị mma o kwesịrị ekwesị na mụ onwe m nwere nke m inwere nke gị maka ọ dị obere nna m ka ịbụ anyị agaghị eto sọ ịbụ anụnwa ụlọ ọnụnwa ị ga-eje bukọta nne ada unu bukọta ngwongwo unu kwefuru ụlọ unu nwezi nke a ọ bụ dịka ka aṅụrị wee zuo oke ụlọ afụgo pajero mbụrụ bata mana nke ọzọ dị ka ibe ya a sịkwa nke m were ohere a wee kọwatala ụlọ na egoro 3 dekin n'Ọnịcha onye ha m egoro nke a dịka m gwara ụlọ ka aṅụrị ya wee zuo oke nwetara m bulatara oge gara aga ovo particulars ya dị n'ime ịmapụzi gwa gị gasara kii gị nwa nwezi moto ihe ọ bụla bigo kọrọ gị ụkọ mee ka m mara Dico cambia programmi ha ka uwe uwe ile yo. Mba bye bye we do ma. Apolo o do na gara ne ya le. So si ne bi ta ko to wa ta kara ha. We pu ana ni me bu o bu ko na ko bu ke ya na o ya, ngo ke se to ya. Yo me ji ko ta ku do pa ka ko 4 years. Ku do pa ka ya de na. Bateria de si dia de bonnet dia de engine dia de no no que ni ni na ko to mo pe mo to ndi ko to no reject o je bu ta mo to dia ba pa ya ba mo da na wa ba de e ti mo ta na ko na me be ja to mo se da ona si nya bu ni mo da je ta ma fo ba wo ta mo de ya ba ni ne ko on se ji don't worry obo da le ti akwụkwọ o ni me ti ba ngo ebi holiday free ka amanu ka ngre no tu chana la dara
Gala ma ha we kere ko. Emi ku ta ku moto mo di moto battery ade here, tire ade here. But the from where they take care. Chop out that ni ni na mo down. Eh, e bu ni na ma ni enu. I was in a little bit of people. I don't know what I want. So you have a baby nation of Quabo. Oh, don't make good gatham of the man. Come on, get my Bible. No, come we name it. Carena, Mamma, come on. Many help when I do him. No one wants some man. Or come on, this what I get on me. It's the make an in for 2 million. The one I love one. It was a while. Or see what you want. Maybe I want to do it. What is your name? One name, one man. Oh, Padero. The word Chamato. I never did nothing for to see. Whether I catch him, Dara, I have money. Because on the home we just so you trust. Entity. Chineke na mama ekele mama na kiro ki busa pare na kan na hey sai bai fara da aka kasira ba te ne da ta boke ci kusa na mo ka na otu na we ya ye ba won bo ogulu nwe àwọn ìlú yìí ìfọ̀nà ìwé láwọn lẹ́ àwọn ẹgbẹ́ náà gbọ́dọ̀ ọ̀nù máa ń wọ ògbẹ̀tẹ̀ n'obodo Igbo nke ọ bụ izi Okechukwu nwanne nkịtị anya n'ụlọ ebe ọ lụboro ụlọ wee bụ ekwe moto maka kachasị nke kịta na ọ si ada akụ nwa ya gụrụ akwụkwọ jebe ọ si agụrụkwa ụlọ ụmụ nke ya na-akpọrọ nke a nke mahadum ma yunivasiti ọ si agụrụ jebe nne onye ihe ọma fụrụ na asụ m oke nke a lụkwa m aka bụrụ Okechukwu bụ anyị moto n'ụlọ Okechukwu moto onye ka ị na-agbara egwu niile afọ nke na-abịa na ahụcha nchekwa na iji okwu ịgba mmọnwụ bụrụ Okechukwu moto Okechukwu moto ahụ obi jụchara njụjụ ụka akwụghị gbara ọ bụrụ na Okechukwu nwere ego ịkpa mmọnwụ mgbe Okechukwu ya egoli ya moto ị na-aṅụrị Okechukwu moto echi niile Okechukwu bụrụ moto apụta ọfụ gị ọgwụ a ga-atịtị ọgwụ dị sọsọ mara agbagha ịnọ Chukwu ga-ebu nsogbu ilu n'ime ọfịa ya ka ị na ha a ga-ele Okechukwu moto biko nna gị ewekwenye odo ewekwenye nwoke nye na-ese mụ na ya nwunye na-ese mụ na obi nwoke a achọka obi ya achọka ụta arụ mma dị mere ike ọma obi ya achọka obi ya anyị si ogbo jealousy iji ụkwụ na-aga ego ihe mmadụ anyị ụfụ na-afụ gị nneka anyị ụfụ afụ gbogbo yi ya na badị ọ na-asụgbu yi n'obi biko
gị ndị nke echefukwara m echefu chere nke ụlọ agwụ ya onye nke gị agwụ ihe iji eke ike ọkwa ịma na ama m sọm ọfit mana ọta na ị ya akọ m ibi ka ọ na-ajụ onye ekwe m ji eji odogwu dike mmụọ na-eti onwe ihe a na-akpọ na-egwu atakata akwụsị ya aja ahụ na-akpọ nsị nke onye na-akpọ ihe a na-akpọ na-egwu arụsị na-egbu onye na-enebe nwunye nri ibe o chiri onye nwe ọjị lee mmadụ bụrụ ụlọ ka abalị gị odogwu eke oyi afọ nkwọ eke ifiji maka ya wee bịa ọka o mere mezie n'anya na enyi nwanne m nwoke nke obere nwanne m nwoke nke nwa kpatara nwa ego nwatakịrị gbachara bọyị ọ gịghị enyeghị ya naira asịsị ọmụnwanye ihe ego o wee bido bugharịba ngwa ahịa na baro eme onye ka nwatakịrị rụchara ụlọ wee rụọ main building wee rụọ nke atachment esi nye achịrị atachment wee setara m mụ na ndị be m kparazi eji ekwa anyị n'ụlọ atachment waru n'elu waru asọ onye ka ọ ya abụ ọbụrụ ọ bụghị nke ahụ iwe na ọ bụ volleyball ndị kotonu gbagidere gbari chachachacha atawa akwụkwọ taa mmiri ṅụọ mmiri ndị nkwukwu niile dị na ya o mechara n'aka wesị m akwara aka achịrị mbara nya ada achịrị mmata mụpụrụ moto bụ seta ha nje shoda na-emechara m ka mụ jezi aṅụrịba odogwu kedu ife ịchọ ka m mee ya nwata arụ ọkụ ọ na-egbu m anwụrụ nwa a na-achị m anwụrụ n'anya ebe ọ bụla ọ lụọ na nwaanyị ọmụta na nwa ọ pụọ m n'anya ọ bụrụ na o ji ekoro nwunye ji ememe ekuchie nwunye isi m bụ nwanne gị odogwu ọ bụ ikwu nwatakịrị a ka ị na-enene n'ihe a niile isi m bụ nwanne gị gbuo na-egbu esi gbuo ya ọ bụ na ụmụ m ewee m ụmụ mmere nwanne gbabelu ugobelu nke si ibe mebelu isi m bụ nwanne gị ị na-egbu esi gbuo ya ịmara ihe ya emesi ịdịbụ mgbe eme ihe eme ana m anụ ọ na-emaghị ihe iji eme ọ bụrụ na ọ nagoro gwa m na ma nwanne ya ahụgoro ọ bụrụ ọnwụọ site ya ambụlansị nata ha ozugbo na-anabata ha na kpọrọ ha ebe ha ga-egbu a ọ ka ọ na-ata na-abụ nwatakịrị ọ na-ata na-abụ kpọsọ n'anya ọzọ bụ ihe a na-ekwu ijikwa ọfọ jide ogugu a sị m njikwa ọfọ site na nji ogu ejichara ihe niile eji ọfọ ga-anakwa mụnwa anasịgoro ọkwa na ọfọ ka ị na-eji awa anya nwanne m mụnwa agwagori trenchi ka m guziri ọkpụkpụ ka anaga nna agwa ọ trenchi ka m guziri asị ga egbuni elevi ga-eme ma ọ sị ga egbuni ya asị m elevi ga-eme mgbede mma ihe na-ebeghị n'anya sị nwanne ya mba aṅụrụ mmanya nke ṅụkwuru wee debe ebe a kịta afọ mana anyụkwa na nsị ka ị megicha nke anyụkwana nsị ya odogwu ịta anya anyụkwana mamịrị mba enwere m ike ịdị nsị mana nke mamịrị mba abịa ụwa ajụrụ m gị aga m akụkwa n'ụlọ ọgwụ mma akụkwanụ gị ibi ọnụ na-ekwu emekwa dị ụlọ kama kpọọ m aja kama ihe ibi ọnụ odogwu oburu nke mamịrị a biko akwụsịkwana nge lekwa anyị wepụrụ nwayọ wepụrụ nke mamịrị wepụrụ nwayọ wepụrụ nke mamịrị anyị banye mamịrị anyị nọ ya na-ere na-egbukwa na mmadụ wepụrụ nwayọ nwoke m ejikwa nwayọ aga m onye gị atụkwa ịnụ anụ ama m na nwanne gị anụ ọzọ ama m na ọ chọrọ ego ọ pụwago mana ilu wele atịkpa na-enye ọ ga-aka mma ka amana ya wiki ọzọ ya bụrụ na ebunatara ya ambụlansị akwụọ na laịn ekpuchie nwunye enwere ike ọzọ ya mụmụ ekpuchie nwunye kpakọrọ ngwụgwọ na ngwongwo ego niile akwanyere ewu ahụ katakata nwa pelipere achọba ya ife dị n'afọ ọkwe
Kama ni mata kapa di jaman di zaman nama ko ko. Akari no cha. Anda ga ga ko kata kata ni wato ko laga ma tayi fadi ya na ko. Okay. Odogu ka ebe no. Bulia. O me ya na ba ku. Ha? Mu ga yo. Ne na ndi mo ne fa ka na ban kata. O mu. O se o fa ga na ba de. E ya ndi mo ba na ban kata. O mu na ba de. Ya, ina zuwa yanzu. Odogu atakuwa na fumu ka ebe. Atakuwa na fumu. Atakata abo. An so le bu ene ene. Hey! Kama ni mata kapa di ya di na ko ko. Ido chiro nyanwa. Ati bang ya. Hey! Lalu, hey! Odogu. Ta! Fa kayo. Hey! Kamu, lugi lugi. Kamu. Ingi jajonya. Odogu ka ilu na. Hey! Ah, to ilu na. Mo ka wa bum to lo ngama ni lugi to nawe. Oh, jimo. Ile be ya. Wasafiri muhamu. Wani wanyo. Eh, timu wazamo kanjo. Wasafiri nga wasafu. Tuingla tumi. Leo na lum. Wala kanabo. Ta. E magwabe no. Yesi kwa niji kwa afọ. Eji ma afọ jido. Yesi kwa niji kwa afọ. Sege na nji afọ jido. Wala ke balu. Wala ka balu dundu me kume furu mbina me ya ma. Na ejoro nyezo no ejoro nya na akwa. Anyu kwa na nse. Hey! Kensi a odogu. Anyu kwa na mamele. Odogu nke ma be ya be odogu. Akujoga abali si ya bu. Ido kwa abali si bu. Aka mu di kwa cha o. Ka alo. Hey! Oh, tolong. Oh, kamu masuk mata tak baju ni, dia mana mak.